onye ego ụgwọ ọnwa ya ezurọrọ, ọ bụ ego overtime ka ezuru ya. Oke ọchụchọ edukpunagana ọtụtụ ụmụnne anyị na n'ini. Kpọmkpọju akpa emego ụmụnne anyị ha wee bụrụ ndị si ụdị ha wee gawa ive. Oyi ndụ jem ihe na ihe sokwa anyị. Ọkụkọ ọbụla na-akpa nne anyụfie akọ na ya. Unu furu ka nya bụ ozi si were efegharị n'efere mba ụwa, mana o nwere ihe isi ya na wee mụta. Ka ngwa unu nke bụ eziokwu, ihe ọbụla mee n'ụwa tata maọbụ merụ na ndụ mmadụ ji eji wee kụziere onye ha ihe. Nke ịbụa, ka ndị na-afụnya bụ ihe tinianụ wee mụrụ akọ, maka na asị na agbụsigbu otu ọ mụrụ akọ. Eziokwu n'obodo anyị nọ n'ime ya na o nwee ka o si wee dị, mana ijeghị eji maka nya bụ ihe wee tụfuo ndụ gị n'ihe ekwesịghị ekwesị. Nke ịbụa dị ka ibe ya, ọ bụrụ na ị bụ nwanyị, be contented whatever you have or whatever you are doing that is genuine in the eyes of the gods and also humanity at large. Onye iwelu ju gị afọ, mmarụ ndị bụ oyi gị, maka na oyi ndụ jem ihe na ihe sokwa anyị. Oyi ma agara m ịgwa gị agwa bụ ajọ oyi. Ọkụkọ na-akpa nni ekwukwa nya, anyụfie akọ na ya. Ọtụtụ ụmụ nwanyị bụ ndị onweghị ihe na-acha ha acha n'anya, onwekwa ihe na-ezuru ha. Oke soro ngwere maa mmiri, ọ bụrụ na ọ kọghị oke, ọ ga-akọ ngwere. Ụmụnne anyị ndị nwanyị ejigo maka akụ na ụba nke ụwa ka m nwetacha, kama m ji eriju afọ dachi ụzọ ka m kwụrụ ọnụ agụụ, mana ha erijugo afọ wee dachi ụzọ maka n'ihi nkwa ego ekwere ha ka ha bịa ebe ha amarọ. Nwanne nwanyị, o nwere ihe ịmụta n'ihe ozi a na-efe anyị n'ebere ndụ ụwa? Ọ ka mma na iriri adụ ruo onwe gị adụ, maka na ụkpara okpoko gburu, ọ bụ ntị chiri ya. Ihe ọbụla mmadụ na-eme n'ụwa bụ ezi ihe, eziokwu ọ na-agazi, mana ajọ ihe nwere oge o ji erue, o mee gịnị? Ohukue. Ụmụnne m, oge ọbụla n'iru efere mba ụwa, kwachi ọbụla afọ unu, akụkọ ọjọọ ka anyị ga na-anụ, o nweghị ezigbo akụkọ ọma anyị ga-anụ dị mma. Ụmụnne m, asọrọ m ịgwa gị, nwoke gị na ya na-anyị na-enekwata gị anya, ikekwe ọ bụrụ na o jighị mma nwoke ọfụma, mana ịfụnanya gị na ya zuru oke. Nwanne nwanyị, nọsie na be ya ike, maka na ọ bụghị ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ na nke ikpeazụ a. Nwoke ha na-agba keke maọbụ na-arụ ọrụ jọbụ fụrụ gị n'anya, iji maka ndị na-agba jigad, ndị mpaghara dowechara akụ na ụba kpọ ya asị, kpata amata na ma aha nsagbu asaa ị ga-emecha fụ ihe i mere onwe gị. Nya ka nsị ka ngwa ụmụnne anyị, biko ọnụrụ ka ara ibe ya, maka na onweghị ihe ọbụla i mechara n'ụwa a ka ụmụ nwanne anyị ndị nwanyị a si n'ọnwụ wee kunite. Is highly inhuman possible. So nyanwa ka nsị ka ntụnye ka ụmụnne anyị mee gịnị? Mụta ihe site n'ihe merụ ụmụnne anyị. Ka ọkụkọ na-akpa nni, anyụfie akọ na ya. Ihe ọbụla afata n'eze, ọ dịghị eju afọ, were ile wee eze gị ọnụ. Ndewo. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Biko nyere m aka tụsara m ozi a ma sonyere n'ihe na-eme na my YouTube page. Ọnụrụ. It is finished.